biko nna gịnị ka ị pụrụ ikwu? Ihe m pụrụ ikwu na ngalaba gịnị ihe gbasatara obodo anyị. N'eziokwu, obi adịrọ m mma. Obi adịrọ m mma na mbụ onye gụ na anyị na-ekwu His Royal Majesty Eze William C. Kemefule John Akụwanọfakụ. Enwere m issue na phone for all this while. So, but yesterday ka I put your phone in order. Yesterday was Sunday. One of our neighbor naram the phone. Maybe I do the charamia. Can me pay the phone. Now many things. Karacha, my good friend, Honorable somebody Obu, Ngozi Obu, Honorable Ngozi Obu, hụrụ ebe a na-atọmeti ya banye ndị mamarụ. So ka m jụwaziri ese ala akụzi dọtị na ọhụmụta gentle bụ onye kidnapụrụ Ngozi Obu. Nna jụ ebe o mere gịnị? Ngozi Obu is my friend. Ngozi Obu abụrụ somebody na-achọ okwu. Ka reason a ga-eji were kidnapụọ ya. So anyway, si na Ifeanyi emewere ihe wụ arụ kacha arụ, which ndị be anyị wụ ndị akụ ka Ifeanyi chụpụchara n'obodo nke anyị. Ifeanyi chụpụrụ m by kidnapping me with his boys. Ifeanyi egburu ha Paul Ogbu. After egbuchara Paul Ogbu, ha bịa buru m. Ọ gwara mara Chineke ka m ji si n'aka ha were pụta. About 3-4 years ago ka m hapụrụ akụ. A kpọtara m ọsọ na Abuja ebe a. Ama m how many months m nọgorole even up till now nka na-agacha ma check-up. La ihe ụmụntakịrị mere mụnwa. Agbara ụlọ m ọkụ, agbara moto m ọkụ. And Ifeanyi onweghị onye akụ Ifeanyi metere. The number of people Ifeanyi gbugorole ewu ndị akụ ka the number of ndị ebe ọzọ o gbugorole. Ifeanyi ahụghị anyị ha ụlọ dịrị be anyị niile. Ifeanyi na ụmụntakịrị ya agbachichala ụlọ ọkụ, zụkpọcha ihe ndị mmadụ n'ori. Mana ebe o si wee na-ewe m iwe bụ lekwu ndị ụmụnna anyị ndị Ihube, lekwe ndị ụmụnna anyị ndị Isuochi, lekwe ndị ụmụnna anyị dị n'Ọmara, ndị nna atọ, ndị Amos. Ifeanyi megidere ihe anyị na ha dịzighị na mma. O nweghị onye akụ bụ onye ewu ṅụjuru mmiri ara nke afọ bụ onye akụ kwagidere ihe nwatakịrị anyị na-eme. Because nwatakịrị anyị na-eme arụ, Ifeanyi na-eme arụ, and anyị kwuru that ọmụma bụ onye eze. Kwuru that na site na-ebi ebi ruo ebi generation to generation ya ọ gaghị adịrị ha na mma. And mụnwa believe na jeto aka ya nke kpatakwa ndị otu mụnwa kwetere otu ahụ. Biko o nwere na-arịọ ụmụnne anyị ihe Ifeanyi na-eme aka ụmụakụ adịghị ya. Ihe niile awụ ndị mba ọzọ ka Ifeanyi kpọta lụọ ụmụntakịrị ndị iberibe ụkwụ ụmụazị be anyị so ya. Ihe niile na ndị akụ so ya nsọ. Ọ na-akwalighị emefu ibe ya ọnya, mana ụmụntakịrị anyị na-egbu nne gbuo nna gbuo mama. Ndị Ihube alụ na-arịọ ndị Ihube biko, ndị akụ nọ na-aba Ihube ha juru eju bụ ụba. Ofu ihe ahụ nne atọ, ofu ihe ahụ lụọ Ọmara,
sọsọ amos ka m ndị akwa anọ because ihe ahụ na-emela akụ na-emekwa na amos. Biko onye ọbụla hụrụ arụ kwesịrị ịkpọ arụ ma anyị ka fọzie mmụọ nwe onye eze arụwa arụ. M wee na-arịọ ụmụnne anyị ndị Ihube, biko arịrịọ ka m na-arịọ unu n'isi nwanne anyị nwoke wụ Ngozi Ogbu, site na amara Chineke onwe ihe ga-eme onwe ihe ga-eme because ọ bụ ezigbote enyi m nwoke mana ya dị na mma. Ma ọ ragodo oge ha gburu His Royal Majesty Agunze, akpọrọ m ya, ekelekwere m ya, ama m ụlọ mgbe ahụ wee na-arịọkwa ndị ụmụnne anyị ndị nọkwa na mpaghara nne atọ, biko ọmụnwa wee eze akụ wee onye na-arịọ unu, ndị akụ niile gbatachara ọsọ la be unu. Ọ bụrụ na ha wee ajọ mmadụ ha kara ha ebiawala be unu. Ihe ahụ na-emela akụ ọ dị worse than ihe mega ebe ọzọ. Biko m wee na-arịọ unu